ya ekwu ọ bụrụ na ị mere mmadụ arrest na weekend ifiruo ineko imere mmadụ arrest ineko onye ọbụla can be arrested. Ọ bụrụ na ị mere mmadụ arrest bụ isiokwu ijikwa ngabasị eji echebido arrest ahụ chai anwegbuo m gwanụ jee paakị na ụkwa ọ na-apị na mkpụrụ adịrị ya nwa ọgbọfu nwa Wike zuo kwuru ya ụkwa jee paakị na-apị ya na ndị otu ya mkpụrụ adịrị ya ụkwa jee paakị na-apị ya na ndị otu ya mkpụrụ adịrị ya ekwuru m okwu a day before yesterday so na Ogechi Njaka ọ nnukwu nwaanyị ka ọ bụ before nwata na-ebe akwa na-atụ aka n'ofu ebe enwere reason ọ bụla na ịkpụrụ mmadụ je tinye n'ime anybody can arrest anybody can take anybody at any time but ka ị welele mmadụ o melọlụ gị n'iwu ilulu agwara nje paakị si ya na-amakị na okwu m because ịma mgbe ihe a bidoro last video m mere agwara m ụnụ si ụnụ na ụfọdụ ndị etu ha nwa si present things abụrụ ka m si present things agwara m ụnụ si na ife okwu yi na-ene anya for J Park to take first attempt ịgaga ma Ogechi Njaka arrest o mere a very big mistake. ịma na sometimes ụfọdụ na-eme ife fa na-eme ife maybe na ha dị clever wisdom clever mmadụ ịdị clever adọrọ ka m esikwu ya ekwu ị na-eme na ịdị clever but inwere ọgụgụ isi eji achịkọnye ihe niile ịghọtago nne m ochie a sị na gịnị close your mouth at least she's there since Saturday till today. It doesn't make sense. You can arrest anybody. Anybody can arrest anybody. Hey, one more. Oh, the book. I follow latest. Alabama na banya. Se mara mu need ibu di camera di ai. Nka akara na kale. Adam Kirije you for kwa. Yeah. Isi na lote no kita. Mbo no ga arrest. Yeah. Antu. Okay mo lote no kita mo kita you na ewe na ebe no. Yeah. Then isi na ga gbogbo Ada pa gido segi for 4 days. That is or 5 days. That is it. Yeah. Antu pụta. Ịpụta zi Wike zie ikotezi ma in case ka emezie ya ofuma. Ka yeah. Ka go pụta. Yeah. J Park si na nwoke na ibia n'ọnụ oke ọ ma na Ogechi nwoke si akpọzi na Ogechi nwa si na-abịa nwoke. Yeah, often join them at that life from that day. I'm very happy, my brother. I want to say an email why arrest. A put on a live video now say na nwoke na ibia have no one. So you believe the Ogechi the couple of why no nwoke ko. No nwoke. Ịma na mụnwa na-ekwu sometimes J Park amachasịrị ife ike. Onye Ogechi kwuru ebe a Ogechi ka na-ekwukwu ya ọ na-ekwu na ala ya n'ike ihe ọ na-ekwu n'obodo ego ka ọ na-ekwukwe ọ bụ na ojebe ụlọ ikpe ma ọ bụ na achaji Ogechi Njaka ma ọ bụ na ihe a na-eme nwe isi ya ka ba ahụ ka o prezent ala anyị data akwụkwọ ahụ anyị nidirie ọ bụ na ụlọ ya dị ebe a ka ego dị ọ na-ekwukwe na Ogechi si ya na anaghị alalị ya ịchọrọ mpa Ogechi na Ogechi ya otukwe prove ya onye ori esgon na-ekwu okwu esgon na-ekwu okwu sikwa ya ashawo ihe okwu prove ashawo ya unu ka ya kọọ unu ọ bụrụ case unu ga-akụ ya ọkụzie unu nke ya wụrụ njọ Ogechi wee onye isi mgbaka ekwunye nwanne onye pụtara na one life achọrọ m ịpụtakwa okwu Ogechi wee onye isi mgbaka ama na ihe Ogechi fụta Ogechi ga-eji ndị ame ọkụ ime ụta ha la wee bịa ya na ha ga-edogide ịma mistake ha mere bụ iji ihu ha ga-eme Ogechi Njaka arrest. Because all of them are the clever. They possibly present to Wefa na that arrest. By now, people can ask, can they melo Ogechi Njaka arrest? Can they melo Ogechi Njaka? Otu nwa ga-emu ntị ndị achọrọ ego ga-emu ntị
ị na-ebu na ha chere na-ewelu na ha mere Ogechi arrest. Ọ ga na-ekwu na nche mụ gọvanọ of Anambra ka eme arrest. Celebration Ogechi ma ndị amaghị ihe. Ọkwa ma gọvanọ onye ori ahụ iche na ọma ya ọma akwụ ihe. Ịma na onye a nwa Ogechi na-eresiri anya bata ịma na ụkwado ya akwado wee bata mma ntụfuru ya ọrụ ọkpụkpụ ka ọ tụpụrụ fa onye ozugbo ihu uzu na ndị gọvanọ eziokwu na-ekwuzi kịta na ọchọrọ dị kesi ite Ogechi ọ mara na ha lụzụ gị maka na kọntaktị ịma na ha na-asị kekwere ndị Ogechi mba ọ sikekwana ndị Ogechi nwa ndị na-akọmandị Ogechi kerụ ha nye akụza ya nke a na-atụtara ọkụ ma akụza ya na onye a na nwa agụ atacha na ndị kọntaktị a na-atụbụrụ okwu taa nke ife dị ada eme mkpọtụ kumgbe ụlọ Ogechi onwe ya yere ụlọ ọrụ na ịda kọmplen eche n'ime arest na-abịa gị akpọta gị na fon ọgụ biko gị bịa ka esetụrụ inye arest kwụkwọ ebe a ka na-aka akụkọ jee pak na ebe ahụ na-ebuala ike akpụpụrụ akpụpụ nna biko o nwere nlọ anọ m nlọ ebe ndị IPOB nwudelu gọvanọ eziokwu na nlọ ka m fụ ya ha na ha ga-eme ihe na nka ịma na a na-asị ya na ịma ihe na-ezuzugharị nwekwu ihe ọma ha na-agba na ọma ihe na-ezuzugharị onye na-agbala anything ozu nwụrụ anwụ ozu nwụrụ anwụ mba Ogechi ịma na ịmala Ogechi kesi na-atọgoro ya ka iwepụta kesi wepụta mmanụ anwụ owuru kesi lafụ mmanụ anwụ kesi na ya mmanụ anwụ lere kọmentị ya na ụtụ ofufe ọgwa gị na-ekinapụ ya kesi ebidogo fresh na-ayọ kpofụta ego jee pak ị ga niile nweta na wedin ma anyị go China ahụ iji egote meshin ọ gbalakwa na jee pak ji ego na ya fụkwalụ nnukwu ego ekwuru m ekwu that last video m mere last live video m mere agwa m jee pak si ya nna n'iche na onye ọbụla dị happy n'ime wedding ọ gaa successful na ụfọdụ ga-achọ ka ị gbalịsie ego ahụ with case and ego ahụ nwere ike ọ bụrụ na ịkpachapụ ha anya otu nwa ọfụgoro efu a sị na Ogechi bụ na nwoke na Ogechi na dị na witi na Ogechi na nwaanyị na-edina maka na ọ sị na nwunye gị washawo Ogechi wepụta nwunye gị ebe ọ na-agba ashawo retired ashawo retired but not tired ashawo ka ọ bụ na ọ na Ogechi kwuzi ọ maka na Ogechi kwuzi ihe ka ọ bụzia na Ogechi kwuo Ogechi a na-ekwuka nwunye gị washawo na ahụ ọ maka na ọ sị na nwunye gị washawo gị iji wepụta ezi na nwoke dị n'elu ya na nwoke dị n'elu ọ dị anyị mma ọmama na Ogechi ga-enwe clever agwa m ya sị na that lady ile n'anya ị na-akpụ ya that lady dị very clever because ihe njisi na ọ dị clever bụ na ọ bụrụ na ọ chọghọ ka otu nwaanyị iweta jee pak m ga-agwa gị ihe mee mgbe ọ gba toilet emechi m ga-akọwa ihe mee mgbe ọ gba toilet ndị a bụ ndị mugu na-eme ka nwa gị Ogechi ahụ ịfụ onye mmechi anya si na mbụ PA ya awee sị na agha na alụ PA na-eme bribe ka alapụ PA ịma na mmadụ n'ebe ahụ Ogechi ọ kara onye obi ihe dị egwu ụlọ amadụ ebe ya onye isi gbali onye na-adịghị anụgo Ogechi adịghị anụ oyibo Ogechi amaghị ọkwa mma ga-eme arịnji a ga-ebido na ndị obere ihe na wee buru wepụta don't worry ịkpọrọ ndị afọ nwere dị important onwere emeshọn otu nwa onwe nchọ ka ị marụ anyị eme mkpọtụ ka e gburu Ogechi mere mkpọtụ ịma na ihe mere ha bụ na cheka ngwa gị ịma na one thing ha ji wee dị confused bụ na ha believe na eme Ogechi Njaka arrest anyị nwabụkwu ndị na-asọpọtụ Ogechi Njaka ya apụta na-ayọ biko si hapụ ya afụ ndị resep na ya kwụkwụsie ike na onwede onye na-esheke esheke ọ gịnwa na idewata bịa na-eholtu program na Man of God onwede ndị ahụ ndị na-eholtu program na-ekwute okwu ka ndị mmadụ lafe ịbịa ya na unu na-ekwute okwu nwanne onwede enwe taịm onwede ekwuru okwu Ogechi even Akụzayan bịa mee travel ọ dịkwa mgbe nka Akụzayan si ya welcome yourself
Akụza wekọnụ ya mgbe a kpọrọ ya agwata aka fụrụ onwe ya gawa onwe ya jee chọrọ ya mere ihe ọ na-eme obodo efu maka ha ma na ọkọ ka ọ ga-eri ọ ka bịakwuo na steshọn bịa mere kọ ihe achọ ka bịakwuo na steshọn bịa kpọwa bịa jebagi anala n'ike bịagodi karafịa karafụ onye nke ọzọ ewu anwa ewu anya na-egbu na-abịa gọvanọ onye ori asịkasịkwa ya bịa kana na ime a na-achị ya privileji ka agụ agwa ata afịfịa na akụ Zion wee kpọọ ka a na-akpa nkata nya ka afọ ndị big boy ọkwa nwunye si n'ọrụ ọkwa nwunye si n'ọrụ Ogechi bụ agba na Ogechi bụ dọla ka ọ na-eri o wepụta $2,000 gụnwa na-eri naira onye nwe Ogechi ewepụtaba ego onwekwa ego pụta ya na-akpa ya ndị kọntaktị na-eme onye akọ site na kesi na dị fresh ọ na-abịbịa buru mmadụ eburu kuruo dan na nwunye onye a na-akpọ n'ike pụtara wee na-agwa waja na ọ bịakwa na steshọn nwaanyị a wee dara ya ka wee na-akụ ya ọrụ na laịfụ waja oge waja na-asị ka ayọwa nwunye onye a na-akpọ n'ike nwaanyị wee na-asị ya na oge tupu ya aba wee vụrụ ya ọnụ kọbi ya ọnụ na steshọn yọta onwere onye oge echefuru afọ ọ na-akị ọnụ based on heavyweight capacity bidoro ha ọnụ ruo na steshọn bụ akwa na steshọn na-akọ ha ka na-akpọ ya n'ala n'ike ha na-achọ ka ọ sị na okpuru ozi ihe ahụ oge ka na-ekwu nna nwa agbadi nna o nwere ihe njụrụ jee paakị bụ mmadụ laikiri ego a na-ekwugo m ekwu a bifo mmadụ laikiri ego oke etu anyị nọ na akịta ịma na jee paakị laikiri ego Ogechi Njaka wee gwa wee sị ya ọ bụrụ na esi na alabeghị n'ike bifo gaa rụọ test elerecha gị ahụ ọbụla na alabeghị n'ike kwa afọ ego ole ọbụla ịchọ ka ọ kwụwa gị lọya bụ gị ya mana ọ bụla ala gị n'ike ego ole ọbụla nwa bụ Ogechi Njaka kpọrọ afa ị ga-akwụ ya nna ha ịba ọpọchuniti mmadụ ji mee ka ego ọ bụrụ esi na alabeghị n'ike test bịa gosi anyị na ịkpọ afọ ego agwọ gị ụgwọ evidence bido emere eme dị ihe niile ahụ gị na Ogechi je oteche proof some otere proof nke ike onye ntị ịgwa gị ọkụ ịma gị na Ogechi na-emekọ ihe be careful that woman ọkụ ịma Ogechi be careful na onye esi gị dị careful onye mma ọfụma onye mmasị nso ụwa amara m ya maka saga ama m nọma now na-ege m ntị ọfụma ọkụ ịma Ogechi ebe ahụ ịfụ fon ya voice note dị na fon ya ru 1 million ike ihe niile okwucha maka jepa kịta akwụkwọ drọp walụ ya nwere nke ọ na-akọ iri Ogechi ada aka akọ na aka ịkọ akụkọ ọchịkọgọnụ n'ọma ọ ga-akọgọ n'ọma gaba yes betu nke ọ na-akọkọ dị aka ọkụkọ nke iki ya na ọ ka na-ekwu ya okwu ya dị o ji voice note ya ọ bụ na Ogechi adịrọ shọ maka ife bụ na esi mmadụ nọ n'ala obodo anyị nọ na ya sef onye akpụpụwa gị kọt ịkwa yoruba ọkwanye ahụ Ogechi bata Naijiria ọkwọ si na ọ chọkọ ya end ya ịkwọrọ mmadụ na Friday night or Saturday bi Saturday Sunday ọ nọgo 2 days agwa mfasiba na ọ nọgido this week gwụ ha mazie na ha meriri sekpọzie Monday Tuesday mana m gwara ha Monday ọ bụ na akpọpụta ọbịa top Tuesday na ọ ya apụta Monday sit at home tata Tuesday ọ dị free nke ihe ọzọ na-achọ ịgwa ịbịa bụrụ na weekend n'anya nọ n'ime onwere onye mere arrest na weekend na-apụta olesi na etibela akwụkwọ ya sofa ha bi egoli aka n'akwụkwọ ọ na-aba ime ịmakwa ndị na-eme eme otu nwa ọ bụ na otu ịnọkịta na onwe mgbe Ogechi si wọka otologbo gbuo ha gwa gị biko gị weta ego ka draft leta ozugbo ka petishọn nwee jụọ ya petishọn ndị ọzọ dị Ogechi jiri gaa ọ sị na Ebonyi lọsọn ma ọ bụla Ogechi ọ sị na 29 ihe nwanụ ka ewetara Ogechi onye na-agala skuul ịkpọ n'afọ onye adịrị mkpa onye na-agala skuul ka ị na-abịa weta m onwe ọma a na-akọ
onye na-agara skul na ntubeshọn negodi igbo ya ka ọ dọ na izu ngo igbo n'ọnụ ya onye na-asụ oyi ezi na-asụ oyi maka na ịkpọ onye afa na peji gị sefụ ịkpọ onye afa na peji gị were ihe ọ dịka ya rụrụ ara na peji gị ịkpọ onye afa biko ka ekwu ndị bara uru ijekpọ onye afa dịka ekpọrọ okongwu dibịa ị na-akpọrọ ndị afa ndị niile abụ na fa na-edelu m shatapụ since last week ka ebe fa nọzi biko ọ nọsị na Ogechi ga-ahụ ka ekunu si asụ oyibo ahụ o nwere ka ha si ede dị oyibo ọ bụrụ na Naijiria ka ọ nọ ya gbalụ kịta agba na Ghana because waja na-abịa afụta abịa ya kasị ọnụ na nwesikọ ndị rapụtara Ogechi n'ebe a iyi waja ọ na-agbachitela Ogechi ma waja ka m na-agwa waja mara akparịbe gị ị na-achọ ka ịpụta na soshal midia ọfụma ịma nje banye mụrụ jee zuo ike Ogechi onwe mgbọsị Ogechi na-aga gị bịa gọchitere ya waja Ogechi asị na ọ na-achọ onye ga-ebe eri ya Ogechi etụchara ọkpọ wee si Amerịka wee bata Naijiria ya na ike nwere ihe waja ịma ihe ike Ogechi mara ihe ọ naghị etodu to mfe ọmọdụ na ọ bụ na Ogechi achọrọ ka nwanne m gee ntị ya ọ bụ na Ogechi achọrọ ka ọfisi ya o nwere ike ịnata Naijiria mana ihe o ji wee nata bụ ọ gwafa na onweghị ihe ha ya eme natakwa na-emekwara ha vidio nwa na ọnọkwa Naijiria na onwe ihe ha ya eme Chekwa location ya on etu ha nwere onwe ha si wee bụrụ kwuo na-akpọkwa gafa na jepak na ọ na-aga na nke mpịa ọ sịkwa na gara ejefu mpa jepak si onye nke Abuja ahụ nwaanyị nke Abuja na ọ na-abịakwa ịbịa afịa na Abuja na-ekwukwe ihe ọ na-ekwu gwa gị na bedde gị bịa na nke bishọp ọzọ n'ebe akọ ya bedde gị bịa ọ batakwa abata na-eme ihe kedu ihe nrụrụ dị ka ụnụ na-amala ife ụnụ ama na ọka ya ọrụ ọnụọma bụ ndị a mmakpo Ogechi nlapụ onye ọ nọcha ya na live video m mere last time a gwara ha sị ha na mụ ada abịa ka ndị ọzọ si abịa na ndị ọzọ na-abịa kwuo ka ha si ekwu mpụtụ nwa na-ene anya n'ihu ihe ejeka ime because Ogechi ime onwe ya open like that o nwere ihe karịrị obi na-eme mkpọtụ wụbata n'ike na-agwa ihe na-ewu na iwe na-asị na nwaanyị nwa amụ ka na ọ bụrụ nwaanyị nwa amụ jee pak wee sị na nwoke n'ibia labụ n'ọnụ ọ bụrụ nwaanyị nwa amụ ka ọ bụ nwoke n'ibia labụ n'ọnụ ọ bụrụ nwaanyị nwa amụ ka ọ bụ anọcha m nke ahụ njụ ha sị ha jee paakị na-asị na nwoke n'ibia ha ọ nwoke kunu mere arrest echere m na Ogechi Njaka mere arrest Ogechi nwoke dị tọpụ nwoke ụmụ nwoke dị nwaanyị ụmụ nwoke dị 30 bịa ma arrest ma ndị polisi ji kamera n'aka ịmara ihe ọ bụ polisi jikọcha kamera ndị polisi ji kamera n'aka onye na-evidio ka onye ahụ ịma na onye ahụ gbasiri ike kedu ihe mere Ogechi Njaka nne m nnọọ rinne enwe nwaanyị kpọsiri ike a na-ekwu na-ekwusi ike tọn ya na my kamera o nwere rizin ụfọdụ na-asị m kedu ihe eji akwa ịlụ nwaanyị gwa ha na bifo tọn ọ my kamera o nwere rizin o nwere ihe m fụrụ otu nwa biko ị ga-agwa Ogechi na zorobita ahụ ya na-anwụkwụ ya ma anụ nọ dripụ mmanya ahụ ya na-anwụkwụ ka o nwere enwe eneji wee nwee ike nye anyị onu maka ọ ga-enye anyị onu anyị mana ọ ga-enye anyị onu ọ ga-enye anyị onu zorobita ya nwa ọkụ ka o nwee nye eneji sọsọ ihe ọ tọgboro ha na-abanye agodo because o nwere vidio m kọtụrụ m postụrụ na peji m na that live video ha mere o nwere ife ọ drọpụchara ebe ahụ so o nwere ihe okwu okwuru ebe ahụ ọ bụrụ na jee paakị nọ Naijiria kịta o nwere ike nọ n'ụzọ Ghana na otu nwa ịma na sometimes nkwu okwu ụnụ adịghị aghọta m mebi na ịghọtara m Ogechi nwere isi mgbaka na trọbụl meka ọtụtụ ndị akpọrọ ya a ga-akpọgide ndị mmadụ onye na-ebere je paakị na-arịa n'ike ngwokwe nke na-arịa n'ike na-ebe arịa na ngwokwe ọbịbị ọkụ na-ele mmanya onye wutego mmanya ịmara ndị a mara ife fa na-etirukwa na all those big men ya na ya na-alụkọ ọkanụ ọmụma na those people amerecha n'onwe ha ha jizie na ọgbazu anụ m na-akwa ọkụkọ
the petition withdraw why? As I know all the petition withdraw. Withdraw, yeah. Oh, withdraw. I don't know withdraw. That's not the withdraw. Okay, Mba. Ogechi kpọrọ afa Ogechi akpọ ya for direct ọ sị na ihe J-Park gwa ya akwụkwọ ka ọ dị J-Park gwara ya and onye ekwukwa ọgwụkwa J-Park gwara ya n'ọkwa ihe J-Park gwara ya so di ya na-esi onye nwezikwago okwu direct ọ dị agwago okwu direct ọ ga-agwa gị onye gwara ya ịghọta ma ndị eji ọtọ ha onye ọ na-abịaza na polisi bịa kpere ọnụ gị Ogechi na achọkọ ọbịa Naijiria ka mgbe oyi ọ bịagokwe Naijiria onwekwe ihe mmegolo na nwanyị aga n'ozi Naijiria kịta chụwazi unu na-awa ọchịchị n'ozi Naijiria chụwazi ndị ọkụrụ ma Ogechi na akụza ya na-amụ amụ ị ga-anọdụ akụza ya na ahịa biko ọjụ ife iri chenji ya just cool down ka o zuru ike ka ọ wụọ arụ ka ọ ṅụọ zoro bita wee nwee na-esi anyị ga-anọdụ akụza ya na ahịa biko ọ gụchara ozi ya ọjụ Ogechi na-apụ apụ mmụọ na-apụ apụ na-eje amatụ aka Ogechi nọgide na Amerịka fụ na Amerịka na unu ekwuwe okwu too much ka ọ lafụzi Amerịka ka ọ bịa Ogechi abịa unu wee amachara eje butu ya Ogechi wee jiri nwayọ wee gwa ha na ọ ya abatazi aha wee fukele onye ọbụla fukele ozugbo na-asị na Ogechi na-abụ ụjọ ya nata ọmaghọ na nwa okpuru na-eyuzuru ha brain ịghọtago ụwa batazie gwa ha na ọ natago ụjọ abazi onye ọbụla arụ onye ọbụla adịzie confused ọkụkụ ihe o kwuru ebe a ọ chọrọ imenshọn afa betọmalụ Ogechi amụrụ Ogechi menshọn afa nye gọvanọ ka ifu level ebe dagị nọ nye gọvanọ ọdụkọ gọvanọ Imo steeti ngwa nezie na anya J-Park ọ bebi ọkụ ka iji ka gọvanọ onye ori anya na-egbu na amaghị nwa ego ọnya bụ ihe ji Ogechi enwere ndị kọntaktị oji na onwe ha enete na oji eti ife nwa na-eme mkpọtụ akụza ya na-akpọkwa afọ nke pụtara apụta a na-agwa gị na hiding one dị egwu ọkwa nke pụtara apụta ka ya na-afụ ya na-akọ akụza ya bụkwa instrumenti edoziri n'iru ọrụ antọ gwa gị na akụza ya nwa agata ifu kọmishọn afọ nwa agata ihe ya ndị n'ọzọ nta mere onwe ha ihe egwuru Ogechi onye ife ụbịa na steshọn onye ife ụbịa onye ife ụbịa na-edelu meseji ka ha na-edekwa ọ na-ajụzili oyi o nwere ndị na-ekwu okwu ha na-edelu m ọmụ mechie ọnụ na ọya nọ n'ime wee nwụ kele ndị ahụ ọ na-anọ ọzọ bịa n'ebe a ndị ozu nwụrụ anwụ bịanụ gbagotenụ kachukwu kpọtụ na ọkụ nwa bịa na ihe na ebe onye ọṅụ ga-ajụ onye ọ na-asị na oge mere ya ihe ọ na ị ga-ajụ oge bịa nwude m ebe a kịta bịa jụba m ya onye ihe ha gara kịta bụ mission impossible mission no return ihe ha nọrọ ya ihe a series oge gwakwara na ebido gị ntụ nji eke bido a ga-ejikwa ka end ya a ga-akpọgide wite eke onye ọ na-agba ọsọ ndị eke kwọpụta agba adọs a ga-agba ya ego na trip a a ga-agba onye ọbụla mana nwanne m onwe ihe na-ajụ kedu onye nyere ndị advice ijeje bụrụ Ogechi Njaka kedu ihe pụchuru ha kere afọ ya onye nke afọ nke na-alụ ụmụ nwaanyị aka n'ike Esgon na-abụ gọvanọ onye ori na-alụ ụmụazị aka n'ike ọkụ nke ọ na-akọ akụkọ ịmara a na-eti ọma yi mmanụ nwere ya ọma otu nwachalụ mmadụ ole ka ifugo na-akpa olileanya ndị Imo aka ga-enye onwe gị afọ na-eto onwe gị afọ ịbụ olileanya ndị Imo nwaanyị bịa na ọchịchị na be gị olileanya ndị Imo nwaanyị bịa na ọchịchị were ka jebụrụ olileanya ndị Imo ozu nwụrụ anwụ ezi ga-agbalala ụlọ ọma ntetezi idiot bastard ozu na-arịa period eziokwu a ịma na last time anyị mee vidio m na-agwa gị na the guy dị too good wee sị m na mụ hapụ onye a na onye ahụ ezigbote onye oshi ka ọ bụ ịma na before I've been following him for a long time but this thing mere m wee chọpụta na that guy nwere ajọ obi ịghọtara na-agwa gị ọ bụ na o nwere obi ihe a na-eme J-Park na o kwesịrị iji nwa ya kpọtuo J-Park gwa ya ihe o kwesịrị ime asị nwoke
ịghọtago ma na-akọrọ na social media unu na-akọ the girl the woman ọnụ the woman na-akọ unu maka ịmasị na ị nọrọ onwe gị the woman na-akọ gị ọnụ ị na otu na-ekwu otu nwa onwere onye n'ọrụ onwe ya Ogechi ji akọ ọnụ dị na ihe niile ahụ onwere onye n'ọrụ onwe Ogechi na-eji akọ ọnụ ihe niile na-akọ Ogechi ọnụ Ogechi wee kọọ ha onwere ike ka ị nọrọ onwe gị Ogechi akọ gị ọnụ onwere ime gị ka Ogechi kparịa gị Ogechi nọ insulting otu ihe na-eme na ịbịafọ Ogechi and ịbịafọ Ogechi wọnsọ ma bịafọ gị wọnsọ ahụ ịmasị nkịta na ị nọrọ onwe gị Ogechi akparịa gị aga kọt ka ekpere dị ikpe aga kọt ekpere dị ikpe a ga-ekpe ikpe mgbe onye na-akọ gị ọnụ mgbe onye na-akọ gị ọnụ onye gwa ya isi na onwere ihe gwa ya ebeta ọ na-enwe ihe gwa ya mana ọnụ ka na-akọ yes ọnụ ka ọ kọgbuzi gị ọkọgo nke bụ agha alụ ọnụ ka na-akọ ị ga-akọ m ọnụ na-alagwa ụra n'elu gọvanọ onye ori ozu nwụrụ anwụ ahụ na-asị ee ndị mara mmadụ eso na mmadụ sendịalụ m ya ọ dịka onwe ihe ị ga-eme na ịkpụrụ gị ọkwa ị na-etu ọnụ ịkpụrụta gị tasị na ebere onye kesi na igwe na ọ bụrụ intenshọn gị ị na-emezi ka anyị resị na iwe ezigbo mmadụ iwu ezi nwere ị ga-eme nwa Ogechi ọ na-eme Ezugo ji wee bata mgbe ahụ ọ gwụrụ okwu okwuru Ezugo si na reply ya ihe ma nna ya a na-asịzi na Ezugo je na-ayọ jee paakị ndị mmadụ ndị bụkwara ha na enweghị ha ma ha na-eko n'eziokwu na Ezugo jee paakị a na-achọ kredit Ezugo ọkọka m nwoke eziokwu onwere onye maara Ogechi na-eji ayọ biko they expected that na anyị nwa bụ na anyị na-asọpọtụ Ogechi ya pụta na-ayọ si mee gịnị si gbaala Ogechi ndị kpụrụ ya hapụzie ya taa mechọ na ama m onye so n'azụ ọ ya apụta otu nwa ọ ga-apụta otu nwa Chelsea Power sịkwa na ọ dịgosi na Ogechi nọ online ọ dịgosi na ọ nọ online Ogechi nọ online na ọ kwesịrị ịbata online ịmara nke na-akụza ya na ahụ gwụcha na-ekwu anyị ma na life na akụza ya nke otu so ọma nke ọ batago online ọzọ Ogechi abatago online ọzọ ọ ga-anọ nke ikpeazụ a 247 nkịta ka ha ya afụ faya ịma na ị na-ekwu faya otu nwa ịma na ị na-ekwu faya ọ dị ka Ogechi abịa ka abịa nọ n'ala Ogechi ga na-ebu ọ ga-ebu ndị mmadụ Ogechi agwa m kwere na life man of God Ogechi isi gbalị Ogechi ga-ebugide mmadụ ya na-asị kedu John School ị ga-esi ya m na ọ ma ego etufu ego ndị polisi ekputacha na-akpọ unu dọsụ ego m ga-enwe ego na trip atịsọ onye ọ na-eburu wetu adịgeshọn ọ ga-edo onye ahụ nwere ike ịdafe iji 1 million ọgwụrụ 500,000 inwe ebe a ịtụfuchiche ya 500,000 na akpa gị connect ọfụma antị ọ ga na-eshọn nọ 1 week with contact gị ahụ gọvanọ onye ori na-eme na ọ dị egwu a ga-akpọ gị lọya gị ga-abịa a ga-eberụ ego ga-apụta o jere esi ije ụwa wọrị si ije ụwa ya kpọziri ya afa because na ije ụwa na-akpọ ya gwa ya sị na ọ bụrụ ezigbo mmadụ o chibezi ije ụwa wọrị na ya kpọziri ya afa mana o beta ije ụwa ahụ otu ibeta ije ụwa ahụ ego ije ụwa wecha ije ya gwa na ọ ga na-akpọ ya afa Ebuka Obi ị na-akpọ ya afa tie fotie ị na-akpọ akụza ya na ị na-etigbo onye ọrụ afa nwanne a ga na-akpọ gị afa gọvanọ eziokwu Igbo onye ori emomere onye ụka Shalamine Ichema mmadụ onye ahụ enweghị onye ụka ọ bụ ana ekwu ekwusie ya ike ihe a bụ onye jos zoo onwe ya onda chọọchị ọka mma otu iberi ibu ihe mana ịlaiki ya wewe otu ịlaiki ya wewe ifugo na ọwa ajọ mmadụ Ogechi si napụ ihe ọ na-amacha na o jukwuru oyi na mmadụ na o juru oyi abụrụ m onye na-ebupụta ihe gbasara mmadụ n'online so easily like that. Ọ nwere one guy sendịrị m one voice note gọvanọ eziokwu sendịrị ya nna nke kata voice note a na-ajụ ọgọvanọ eziokwu na-ekwu ya ọgọvanọ eziokwu na-ekwu ya na the guy just to know bịa gwa ya sị na ife o na-eme adịrọ mma ya gwa jee paak ihe o kwesịrị ime asị mmadụ o bido threatening by the guy wee
na-akọ shit n'ọnụ na-ajụ ọgọ n'eziokwu na-ekwu ya otu nwa ga-emụta n'ihe ọ na-eme ọ na-ebu ụzọ igwe okwu na-ebu ụzọ akparị mmadụ ọkọgọ kpọọ gị iyi ọ dịka ọ na-ekwuka ịkpọjọ ewutewe ọ na-akwa akwa ọnụ ya ọkọzịa gị ịkọ ya ewute dele ya kịta degoro ihe ebe a sị na emetara ya ọkpọwa gị iyi tọnda gbagbuo gị dị ọkwa omeze arrest kịta isi na omegị sinsi ya mee onye dede ya sị akwa ome onye arrest na onye a ji original page mme ya arrest kịta nwanne o nwere ihe eche onye ọla ga-eme nwa arrest nwere ihe eche anybody can arrest anybody. Ime arrest doesn't mean that you win. You know what I want to go the case. Onye ọbụla ga-akpọ nwa mmadụ jee tie n'ime so ọbụla na ịkpụrụ mmadụ tie n'ime mere gị na-ebu odogwu. Ịghọtago? Ọbụla ya mere gị odogwu agbara ha for the first time. Onye ọbụla ka mkpụ onye ọbụla. Obodo anyị nọdụsị ya sef ikwu okwu na ikwute ha enwere ike mee gị arrest. Eluzie n'ụlọ ikpe mgbe aka ya nwazi na onye kpọrọ ikpe onye na-ekpegbu. O nwere ndị wee nwa ha atụ sị ya na enwere m ike ịbịa izugo ohi na were egbe tụọ gị n'ihu n'obodo anyị nọ ya ndị ọsọ atụ ya agwa gị amalụ m ka ikpe ebe anyị dị ịghọtago ewere m egbe tụọ gị n'ihu na m bịara izugo ohi gụnwa ebupụta nke gị gbaa m agba gụnwa gbara agba nọ na nsogbu ihe azọba onwe gị azọba ka m na-agwa gị ịnwa gbara agba odo ga agha na m ji egbe bịa tụọ gị na-ezugo ohi sị gị weta foonu gị weta ihe niile iji ntụtụ gị egbe gịnwa bụrụ nke iji na akpa gbaa m gụnwa gbara agba ya gbawa ọsọ ịrụzie kọt a na-agwa gị sị gị na ị kwesịrị iche ka m gbaa gị na m kwesịrị ịgba gị fes ifu stori obodo anyị gbaka ọ ya mere eji egbu mmadụ n'obodo ya dị ha na eke ị nọ n'obodo a kịta anụ nwaanyị gbaa mmadụ egbe merụọ mmadụ arụ ma ọ ma mmadụ mma ijekọ nga ahụ mana igbu onye ahụ egbuo o nwere ha na-akọ so n'obodo na-prefer iwere egbe sef gbagbuo mmadụ karịa ịgba mmadụ merụọ mmadụ arụ ma something like that ọ were mma sụọ gị ma ọ were bọtụl maa gị ha kesi nke bụ na imerụrụ mmadụ ahụ ka ọ ka njọ karịa na igburu mmadụ egbu so na ọ bụrụ onye buru ụzọ ịpụta na mmanya gị ọnụ ije pepụta bịa mkpụrụ m tie n'ime ifuruzie na itieze n'ime karịa gị ihe niile inwe ike sef na itinye n'ime ọ bụrụkwa maka ahụ eche ife niile atọ ọrụ tebụl atọ ọnụ ọ bụrụkwa nkwa ga-agbazi ime Ogechi na-ekene ha enwere nnekwu mere ife ọma na ọkwa ka abalị ya ọkwa ka abalị Ogechi n'ike si anya gasị n'ike Ogechi kwadola akwado wee bịa Ogechi abatara m bụrụ maka ihe na nwa agwatago ji bata iji opportunity ahụ Ogechi bata because of the park na ndị otu ya ihe o ji bata because ọ ga na-adị ha ọ ọ bata ha ọ dị ha ka wasipi nọ na-agbala ha ọsọ mana ọ ka ha mere ha bụ n'obi and ha mere Antonia Kume Saturday Sunday Monday ọpụtago o mere Sunday Monday maka ọsadị ka bụ Sunday Monday ikpeazụ a ana m achọzi ịpụ online anyị ga-afụ isi ihe ihe ahụ series ka anyị nọ na ịghọtago episode 1 ka anyị nọ ya na aka ya abatu a ga na-aga kọtụ Ogechi ga-anọzi online anta ga na-akpọ mmadụ ọ ga-akpọ mmadụ a ga-akpọ mmadụ nke ka ndị ọbụla eburu mmadụ tinye n'ime wee nawa Amerịka na what the Ogechi ga-eme ị ga-ama na ọkịta ka ego ga-ekwu okwu more than stop nonsense Ogechi vidio mfụrụ Ebonyi sọd bụchi ndị otu ha na-eme asị na Ogechi Njaka enwere ihe oji nọ ife nwaka nka moto nwaka ọ na-anya nke nwa ji mee na-akọ ụmụ nwa ladies zochala onwe ha ezo ha ekweghị ebupụta ibu ya nke ka dị ya site dị ala na-ekwugheri otu nwa ihe ndị frustration dị n'alụ so ha na-achọ ka otu nwa nwee ntị ịgwa gị gị na onye ogbenye emekọ gị ihe bifo iche ime nna agwa gote nọ South fụ onye ka mma na Naịjirịa ịbịa n'ụtụtụ inye ego taa inye ego echi ifu nwanne echi nyekwu ya ego the fourth day ọkpọ ndị mmadụ n'ihi na anya ya akara aka ya ọfụma ndị ogbenye a ha na WhatsApp group the same mentality ka ahụ abụghị son na ndị otu ya adịghịze Facebook na-akwụta ụgwọ onye a mere onye eji aka ịgbagbu gị ebe anyị na nene ha na grup ahụ ị nọ na-efu na-eme mitin ahụ nene nọ ndị ogbenye ọnụ Martin ka a na ihe bụ ihe nna gwa ha nsị ana m wee nwelọ taịm mụ ịbata online bụ na onwezi ihe m na-eme ịghọtago
onye na-abata online 24/7 ọ gosiri na o nwere ihe ọ na-alụ na so efu ya na Facebook na-akwụ ha ụgwọ anyị nwabụ na na-akwụ ụgwọ ebe a mbikịta anụ nwa bụ almost every gbala asị ọsọ 400 and something thousand in a month ka m na-akwụ ebe a ịghọtago ego ha nwa na-akwụ ide na be anyị so mbịazie nkwụcha ụgwọ chọpụ m ebe 1.something million mụ na ha abịa ebe a ya na-ekwugheri ego ole ka in a year if ana 400 and all depend on location maka ọ bịa mmadụ ezigbote mma na gọọmenti house maka na in a normal ihe 400 and ndị na-akpa afa ego 2 years mmadụ flat ọ bụrụ na ego 1 year mana ebe ahụ gbasiri ike so nya ka ị na-akwụ every month so ịma mfụta bịa tukwuru ana bịa ka ị bịa gbawa mgbọrọ asịrị mma ngozi na ndị ya dị ịkọtazi akọ landlord bịa ka ịkwọ ya ụgwọ ise na ị na-agba asịrị na Facebook na iji na ego ndị nwaanyị na-azụchabi ihe a ndị rapụrụ nwunye ya so nwa laịfụ gị abiko achọ ka kemgbe ị ga-abịa laịfụ ọzọ achọrọ m ịkwado ọkwụrụ bịa laịfụ ka m mee ukwu analize ọfụma ka m nwee ike jee mitie ka ndị oge amala ka e ga-esi mee because ịma na ọ na-abalị ka ndị aka enwekarị ọ bụrụ abalị echi akwa because tatakwa bụ na m ụjọ ọsọfụ ihe na-eme wee nwa bata n'ike nsị mba enidoro m ịda mba enidoro m ịpụtakwa jijakwa ịghọtago amara maka ihe ya mere ka iji pụta ihe mere bụ na ọ na ị ga-eme n'abalị echi ka ndelu gị ya inbox ise ndị WhatsApp so ọ na-ebata ịgwazi m bata na WhatsApp WhatsApp nọmba m na ebe a kịta na Facebook just delu m ihe na inbox na WhatsApp mee kịta otu mụ na onye a kwuru ụnyaahụ mụ na anyị gori kwuru ụnyaahụ mụ na ya kwuru n'ọsọ mba na otu nwa ọkwa nwanne anyị nwoke na-eti nsị na ọbara adịghị asị asị onye akọ ji fụ Ogechi maka Ogechi ozugbo na prezident fụrụ otu nwa n'Igbo ọbara adịghị asị asị ọ na ọbara adịghị asị ka bụrụ na Ogechi nwe ihe ọ na-eme ọ na Ogechi nwe ihe o mere na ọdụrọ mma aka ị ga-agwakwa ya nwe nke ikwu isi na isi Ogechi kọwa onye na-akọghị ọrụ kọwa ya bete onye na-akọrọ gị kọrọ ya ide emebi Ogechi nọ maka na nwanne gị ọ nke ọjọọ so ọ ma Ogechi a ga-akwụ ya n'azụ anyị ga-agbachi ya ma onye karịrị aja n'ugwu anyị ga-awe ya ma kọnkriti anyị ma were ya ihe nna ego Ogechi gị taa ị ga-amụ na m nwere pọwa n'ebe Ogechi na ọmụ apụ ihe n'eziokwu m ga-agwa ndị a ga-akpọ adịbido na ndị obere akpọrọ ndị mmadụ pa jọzie m 1 week a ga-akpọ ndị mmadụ minus ọtata kwantụ 1 week minus taa a ga-akpọ ndị mmadụ ọ ma ga-akpọ mmadụ then go carry people ruo down ụmụ ya ọgwa gị ịmaka ihe na-eme ihe a ụmụ nwoke ru 100 ụmụ nwaanyị ru 100 fesi ofu nwaanyị ofu mkpụrụ nwaanyị wee na-anyị n'ụlọ ihe a apụtara m Ogechi si a na ndị mmadụ na-asị na nna sọpọt ya duto nọ na-akwụ m ụgwọ Ogechi chi ya asụmafọ ndị ala ka ha na-ekwugheri na-asọpọtụ Ogechi ka ọ na-akwụ ego ole ka o tinyere ọ na-akwụ m na mmadụ pụrụ eziokwu gaa n'eziokwu isi na onye a na-ekwugheri o nwere onye a mere kele afa this guy kele afọ ya kedu afọ onye a nke afọ this man na-agba afọ ọnụ ije ụwa ọ sịrị unu chere unu emughasịrị Ogechi kwụ ya ụgwọ ka ọ bụrụ na-agwa Ogechi kwụ ya ụgwọ ka ụlọ afọ ijuwe ya ọ chọrọ ọkwụwe n'Ogechi akwụzigo ụgwọ ya so ka ọ bak wazie ọp so ịpụtazi na-asị na Ogechi akwụrụ ụgwọ otu mgbe Ogechi kwụ ụgwọ enwere onye ụgwọ explanation Ogechi kwụ ụgwọ and now ị nọrọ ka onye kwụ ụgwọ ọrịa ka ị na-alụ so ụnụ asị na Ogechi akwụrụ n'ụgwọ Ogechi kwụchara onye ọrụ kwụchara ụnụ ụgwọ so rụọ n'ọrụ unu asụ ndị akwụrụ ụgwọ onye na-emere explanation ị na-emere explanation ka a sị na iwe ezigbo mmadụ na ihe ahụ efe a na-ekwe ya ga na-ekwu frustration ife onye ụlọ frustration dị na alụ ụta ka ụlọ si atụ
Inugo ọgụ onye ọ na-emeri n'ọgụ n'obodo ya aka Ogechi bata Naijiria Ogechi abata Naijiria ikwu ụgwọ ndị ajọs dịzie ha dị very disappointed because ha batara onye ọbụla even ichekwa na peji ije ụwa na-agwa gị so many people na blog about Ogechi na-agwa onye ọbụla cool down ndị dị confused ihe ka ndị obi dị anya asị ja cool down asị cool down Ogechi dị ọfụma ebe ọ nọ n'ụlọ ezu ike Ogechi ifụ na ọ na-enwe Ogechi ifụ na Ogechi ịma na mbịa na-akwuo na onye isi nkụka n'isi adịrị ya mma isi adịrị onye a mma akụzi ahụ ga-emekwa iji ezo ya eji okụchepụ na gia naghị gị nọfịa ị ga-afịa n'anya gia ọ ga-apụ na gia Ogechi ifụ na-apụ na gia Ogechi ga-agba ọgụmụta Ogechi siri na kidnapa ga kidnapụ ya na-awọchị ndị ọ ga-agbụ just cool down ibe ị ga-asị m ọkwapụ ihe ka iwe ifụ na m abụrụ PE online abụ original PE ọkwapụ ihe ka iwu n'eziokwu ị ga-afụ ndị ọ ga-akpụ na-awọchị ndị ọ ga-akpụ nye Ogechi Ogechi few days after birthday ya ka ịfụ ndị ọ ga-akpụ mmadụ ọ ga-akpụ mmadụ Igbo carry people ana m ekwe ka mmerụ mmadụ advat ọ mmadụ tụwa ụjọ nwere onye a na-eyi ụjọ onye akpụrụ ọ gacha afta ndị na-ekwu Ogechi o nwere ihe m na-ajụ họteelụ Ogechi nọ na ya gị họteelụ dị ya because n'obodo a no matter what you are doing no matter without iji warrant wee bịa akpụ mmadụ like iji emidebe ya iji ihe ejiri your warrant arrest wee bịa ịkpụ mmadụ ya nakọta bịa ịkpụ mmadụ ịghọtago ya nakọta bịa ịkpụ mmadụ ndị a ji warrant ha ji warrant wee je ha ji warrant wee jee maka warrant ahụ maka na ọ dịka emebigo report n'isi ya na-echezi ya ọ batazie wee ka editin ịghọta ị na-ekwu na ha ejiri egbe ọ dịka emechigo ọla ya biko wee nye ya mmadụ n'ụmụ ha ji ma wit security ya mere nna gochie na-etenk ndị polisi ya thank you olileanya ndị Igbo onye ori na-abụ nna m ochie ozu nwa onye na-ada afụga na-abụ nna m ochie ọ ga-afụcha n'ụzọ wee bụrụ nna m ochie n'afọ ahụ na-akpọ onwe ụlọ anya ndị Igbo nye mara ụzọ nye onwe VVN o nwere ịkpọrọ ya ọ na-ejezi onwe ụlọ anya ndị Imo ngwa na n'ezie sinzi ahụ ọ na-akpọ onwe ụlọ anya ndị Imo onwe onye fụtago kpọọ ya olileanya ndị Imo nya na-etu ya onwe ya ọ na-achọ ka akpọwa ya nwere ga-akpọ ya onwere olileanya bụ nna onye ọbụla mana Igbo nonsense human being ọ mmadụ ga-enye gị afa otu nwa mmadụ bụ ihe nke ọma ga-enye gị afa afa ya ị na-anọpụta n'eto onwe gị mgbe ọ na-achọ ka akpọ gị na-eme ndị mmadụ pọt kpọọ gị ya onwere ị ga-akpọ gị ya ile olileanya nne gị na nna gị ka ịbụ igbu ewu olileanya akpa gị ka ịbụ onwere olileanya onye ịbụ izi eheti m dagai ozu nwụrụ na-eji gị esi gị biko go hapụ ya esi na mama onye dị ife a esi gị hapụ obi ya ome mbeta from the guy for ihe onye a nwere ajọ obi the very wicked guy let's forget about ihe a na-eche na online that guy nwere obi I swear to God because ebe nọ nwanne nwere obi ahụ ndị pleni gị nwoke ka ọkụ na-agba ụlọ ya instead of gị nwee imenye mmadụ ọkụ ị na-achanyekwu ọkụ efuze na ndị mmadụ emebe ya attack ịbịazie na-edozi onwe gị like na-asụ ọtụkwa ihe na-eme ịghọtago onye tọsị ya ọ na like a na-etu ya na onye amakwa ihe onye aka na like onye ezuzugharị na onye ọtọsị na Nnamdi Kanu mere ihe na ha na-aga na achọrọ ka Nnamdi Kanu beti ha bụrụ Ogechi Njaka Igbo asị na ọnya na-egolu ịma na ndụ dị pak ịma na ndụ dị pak na ndụ gọvanọ eziokwu na ndịzi n'aka ndị IPOB a ebe this woman na-asọpọtụ anyị ụna wee sị na oge na bụ konweti na problem ịma ha na-abịa enwezi mata ha na ndị abịa enwezi mata ha na ụmụazị nọ n'ime ofe enwezi mata ha na standing with ndị a na ha ga-edekọ iwe ebe na-asị na ị na-akwelu
Nnamdị Kalụ bịa kọt si na ịbịa akwụgharị ya mana ịma na ị ga-akwụgharị ya na high service ka ị na-eme so na onye nwe na-akwụgharị akwụgharị isizie ndị eke na onye ahụ na-ego ndị egbe so na na-ego egbe ha anọzi in good time with ndị IPOP na nsogbu adịgo side mba na ụmụazị n'ime ọbịa na-abịa ọbara ada ayọ biko na ya ị ga-abịa kọwalụ ha ọfụma oge onye a gotere egbe nye ha ị ga-abịa kọwalụ ha ya Ogechi nwike ọbụla Ogechi gotere egbe nye ndị ọzọ beti ka anyị ime onye ahụ Ogechi nyeziri egbe anyị nwaka onwe ndị ọzọ kọwaa ya na ile mmadụ ọ ya mee mmadụ sometimes ife na-eme ike na kede wisdom ị na-ekwu okwu ị na-atụ okwu eze ịma na ihe na-eme anụmanụ ahụ a na-agwa na ọma ihe onye eko onye kwuchezi okwu ọbịa ịba bak ya dị okwu si na ọ na-ekwu na Ogechi skam ndị IPOB na ọ bụla nọ bete ọ bụrụ ihe ikwu ebe ahụ o debiti ya na pipụl ji ya pipụl ji onye ka ọ na-edelitiri ya those things erekọdụrụ ya live video niile ahụ agbasago ịghọtago ọ gbasago kedu ihe na-edelitiri ya ọkwa onye na-agwa jee paakị ma aka isi ekwu okwu na-adịka efu n'okwu ọnụ ichere ọma ihe onye ala ka ị na-akụma ndị mmadụ ọkụma nwoke ọbụla ifo onye ọ na-efo gbara otu a kịrịkịrị otu a iwu obi na ha na-ata nchịkịrị mgbe na that guy nwere obi nwanne m that guy efu onye ahụ nwebere post ya even prezident ndị ụmụnna o mere ndị mmadụ ọ ga-eme onye aka nwaanyị win onye nwere level na ihe akara aka soshal midia ka ọ na-akọ ọnụ otu a na-akọ na soshal midia ntalaki moto ọnụ soshal midia na-akọfu ọnụ eme ọ na-emere ọma gọọmenti ebe ka ịma onwe ihe eche ozu nwụrụ anwụ onye na-enye onye ọchịchị ka ọ chịa ọ ya chịnwu ndị mmadụ ị ma na ọ na-achị ọchịchị nchigbu gọvanọ onye olu ehe echiche gị ha eje ebe ịzọrọ ọgba ihe na-eme gị sef ọ bụ na m bụ mmadụ nọ jee paakị nso ahụ onwekwa ihe na-ekwu na-eme misteki ịna nna asị na nyere jee paakị ahụ idiọt onye ọrụ mpa mmadụ ozu nwụrụ anwụ a na-ala n'ike ọ mara ihe ịdị isi na mmadụ enyere mmadụ ndụmọdụ mpa mmadụ dị otu ahụ ọ na-anya ji amụta ọkwanye ga-amụta anya achawo ọ mmadụ gosi ya anya achawo ọnụ ọ ga-amakwa m ihe ọ kwesịrị ime ụna sị n'ọnụ na ọ dịnye onye ndụmọdụ ya ka na o nwere okwu aka ọ machara ihe ọnọkọ mgbe ahụ ọ nyere nwunye fonu si ya pụta gbawasa ga agwa m ya si anyị fonu nke i nyere nwunye gị fonu nke a ka ihe anọ welu uzo mareji ga mareji ọfere nwere nwaanyị mgbe fonu si abịa gbaba Ogechi Njaka nọ na be di asaga ya bụ na iru ugokwa mareji gị ọ dịka ọ vidio ahụ wee gba ọsọ okwu ọzọ na soshal midia mgbe ọ na-eje mepere ndị na-arịa n'ike ebe na ndị otu ya n'ike mgbe ọ na-eje mepere ya ike ọgọvanọ onye ori bịa eje mepewe ike onye agwa ya aja na n'ike so onwere isi na obodo ndị eziokwu na-ekwesị ihe a na-asa ndụkwa dịkwa ka eziokwu eziokwu mba ama na asa emechara Ogechi Njaka nọ n'ihu ndị polisi na-agwa ya direct na-atụ ya aka ọ ka na-ekwu na life kịta ọ ka na-ekwu kịta bịa gaarịa pet ịchọrọ mmadụ ya ịma na ụlọ amara Ogechi ahụ ọfụma Ogechi ahụ je na-awachi okwu ya okwu ya na-abụ Ogechukwu okwu 100 95 wee eziokwu 5 nwee ike ọ bụrụ fọjinzi o jikọ ọgụ ọnụ Ogechi na-ekwu Ogechi ọ na-eji original tin akọgọ ọnụ ụlọ Ogechi amara infọmeshọn gị otu nwa kịta ọ na ọmara infọmeshọn gị antụ nwere onye gị na-abụ nwanne gị nye wuri infọmeshọn gị ọfụma na ngwa gị ọgwụ ị na-akụ ya na-agba gị nkịta na-ebe gị ọ chịkọtacha infọmeshọn gị ọwụfụta ya ụdị eme nkọ ya eri ihe ọ sị na gọvanọ onye ori na-alụ ụmụazị aka n'ike ọ mee ya o ji pụrụ ụdị a na-alụ ụmụazị aka n'ike ụdị ifụrụ ka ọ dị kịrịkịrị dịka onye ga-abilite na-ebite ya aka n'alụ very nonsense human being tie program ọrụ echi bụrụ nwanne tie program echi na-abụ na Wednesday ha echi bụ Wednesday ọkụ ya echi bụ aka anyị nwabụ Thursday oge ụnụ na Wednesday echi Wednesday
Yeah, echi Wednesday. Mana anyị nwa nọ n'abalị na mụ na nwere anọ n'efu. Mba, anyị na-adabe n'ụtụtụ Tọzdee. Anyị nwere ọtụtụ Ekwere anyị anọ n'ụtụtụ. n'ụtụtụ. Okay, echi Wednesday. Ya na-akụkịta abịa after 5. Yeah. So echi a ka anyị debe 8 o'clock akaba anyị. Ịghọtago? Okay, 8 akaba anyị. Okay. Ka anyị debe 8 akaba anyị. Ọ ga-amachị anyị. Ka ihe odo program ma nwekwa ndị na-ele nwa nwa ndị jekwuteche nwa mmadụ a ga-eteche okwu ọnụ inye ha ndụmọdụ inwekwa ndụmọdụ ị ga-enyekwa ndị ahụ ị ga-enyekwa at the same time ka abịa gosie those things nwekwa ndị ga-enye ndụmọdụ maka na ihe niile abụrụ ịkọ ọnụ onwe emefee enyekwe ndụmọdụ anyị chere ụcha nwanne ndị jekwute nwa mmadụ na-abụrụ normal procedure jekwute nwa mmadụ n'ụzọ na-abụrụ ụzọ inwekwa okwu ịgwa ha but ihe ma na-adachi mpụtakwa okwu na gọọmenti ga-abịa kpọrọkọ onye ahụ maka na iji ekute nwa mmadụ n'ụlọ ọgwụ onye na-emụlọ nwa ịkwesị ịga n'ọnwa prosidio gọọmenti enye gị nwa ọ dị ọfishal ị gabara onwe gị kuru nwa gawa ejepụta gị nwa mmadụ n'ụlọ ọgwụ nwa mmadụ ka eji ezute kwụọ ụgwọ so na ị ga-enyekwa ndị na-eme otu ahụ ndụmọdụ kwa the same time maka a na-ekwu ọnwa eweta mma eji gbuo ọgazi a ga-eweta mma eji gbuo ọgazi iji gbuo ọdụ bụ egosiri anyị malachi ya efo ọ nọkọla ejije anyị mere mgbe a nsị gị na ala mụ na gị nọgbakọ ebe makwa na anyị anakwa na otu azụ ma atụ otu nwa ka ọ dị kwado akwado echi pụtara nkwado m ga-agwatakwa echi anyị ga-agba echi nwa mara echi Wednesday ada dịkebere that busy for my own side but echi a 8 o'clock akaba anyị nọ ebe a so ụmụnne m onye ọbụla dị nkwado tomorrow anyị ga-agada more things ịghọtago o nwere onye chọkwa ịjoin na live video you can still join us ịghọtago echi anyị na-amachi 8 o'clock akaba anyị ịghọtago ndị niile abụ na ha na-aba nakọta na-akọkwa ọnụ ndọkwana ya ahụ because ihe a series ka a na-agwa m ụlọ na episode 1 ka anyị nọ kịta we still have long way to go ndị bụ na na-edere ife ha sị m ụmụ echi ọnụ m shut up na Ogechi Njaka ya arọtin nwekunu si asụ English ya so ọ ka m gwa ụlọ na ụkwụ ụlọ na-apị mkpụrụ adịrọzikwa ya ahụ mkpụrụ adịghị ya kịta ka jee paakị ga-agwọrụ mkpụrụ ọkụ ekwuru m okwu oge izizi ụfọdụ na-ekwu n'elu na-ekwu na mụ apụtagwa ụnụ na okwu m na-aga zigzag na ndị na-aghọta okwu m bụ ndị nwedebe oge isi bikọsị Ogechi Njaka ịnata Naijiria nwere rizin ọ nata Naijiria tụpụrụ ụlọ ọkpụkpụ ọnụ rọshia nwabụrụ ri ọkpụkpụ so now ọ pụtaziri now egwu nọ na-agbazi bụ egwu ndị mmụọ ka ọ bụ ịghọtago ọ bụrụ na ị nọ Naijiria wee bụ na itigo ọnụ n'okwu Ogechi Njaka mgbe ọ nọ n'ime iwe kwuo si na ọ ga-alahụ n'ime ibulu akpa gị kịta na ụzọ Ghana maka chukwu ibulu akpa gị na ị na ụzọ Ghana Ogechi apụtago Ogechi apụtago ndị si na ọ ga-alahụ ebe a unu je eme mmadụ arrest iwelu weekend je eme mmadụ arrest ị na-anya na itinyere n'ime. My brother, my sister, you can arrest anybody in the weekend. Don't expect that person to come outside. Only open a routine even a weekend can never come out until Monday. And Nigeria, and then we sit at home on Monday. So can you hear me Tuesday? I want to say no, get there bang. We'll Monday or Tuesday because I'm not Monday will sit at I forgot. So but that Tuesday, can you hear me? Now a boku na adro. Unu mere mmadụ arrest. Ekwumesi anybody can arrest anybody. Nwanne etu a nọkịta igi bịa ọrụ maka n'ụzọ bụ ndị eke imebe arrest. Aya jebe. Ịghọtago ọbụzi na ịlụzie kọtụ anakwazi ihe iji wee mebe arrest. Okwu enwedoro isi ka ọ nwere isi. Because a ga-ejidegodu masị onye a ga-enye report na o mere ife. So ndị eke ama arapụ m so easily like that. Ịghọtago? Hey, Chineke nna biko kwado nsogbu dị o onye ọbụla n'ọsọ ụlọ si na nwoke na ibie bụ na n'okwu ọnụ na je buru nwaanyị na-ewere na-enye mkpọtụ buru unu nwoke unu eburu na nwaanyị sọ ụnụ nwoke buru unu buruzie nwoke unu asị na nwoke na ibie n'okwu ọnụ ụlọ je buru nwaanyị ọ na-agba mkpe dị ho Naijiria ji wee kere unu butere nwaanyị Ogechi Njaka unu ji eme ya arrest ọ deli ka ọ bụ ajọ m nso na ọ deli ka ọ bụ eji wee bụ na the whole social media onye ọbụla na-ablọg ya dị n'anya ndị Igbo I did it iburu nwaanyị ị na-agwa m you did what imere Ogechi Njaka anyị nwude life and direct unu nwere chikere Christmas
live and direct. I na-echa that video ọsọ ka nji wee gbata online si na asị ka ọ bụ kelee ụlọ na-agwado m imere nwaanyị arrest na-egbe ọnụ imere mmadụ arrest on the weekend esi niile expect onye ọbụla nwere ihe ọ na-alụ. Don't expect na imere mmadụ arrest on the weekend you expect ya na onye a ga-apụtakwa ozugbo ahụ. Ọ bụla eziokwu onye a ga-anọgidekwa n'ime obodo a kịta ịchọrọ ịta mmadụ afụ hapụ onye ahụ on Thursday evening ga-akpụrụ onye ahụ. Onye a ga-anọ n'ime Friday, Saturday, Sunday, Monday before ọpụta. By then ọ kwacha ya ahụ niile ajụọ ya oyi. So ụnụ nwa na-apụta ọ na-amaghị ihe ha dị na law something like that. Ịpụta na-emere ya arrest why o ji ka nọrọ n'ime since emere arrest why o ji ka nọrọ n'ime all weekend ọ dị possible na ọ ga-anọ n'ime. So far na-ebigoro ya aka biri aka tinye n'akwụkwọ ọ ga-anọ n'ime. Ịghọtago ọ bụ na ebibere aka ya statement ya eputubere down everything enwere ike si na ozugbo ahụ ọ ya pụta. Ọ bụrụ iburu mmadụ tinye n'ime na weekend na-eme expect ka ọ pụta for wie agwa m ụlọ si ụlọ ọlụkwa ha na Tuesday on Monday ọ bụ na Ogechi Njaka apụta maze na nsogbu. So kedu ihe melụ ụkwụ ụlọ na-apị mkpụrụ anọghọzi ya. Very simple thing nwa Okoko kwesịrị ime for the first place say I'm sorry. Obere ego atụkọrọ gị na wedding ikwesị ichi bidola onwe gị biznes chọọ biznes ego na nwunye gị ga-eji na-arụ ọnụ ịrapụ ya gọvanọ eziokwu pụtazi na-enye gị advice na-ekwesịrị ide enye gị igwelota time ị ga-eji chọọ ihe ị ga-eji wee bidoro onwe gị build a good foundation for yourself na-abụrụ ide etiri ndị ọgaranya mkpu ịpụta were na-eko kesi a na-agwụkwa agwụ. Ndị lọya na ndị ihe nwana ga-erigidokwa ego gị rikpo ego gị. Onye ọbụla mara ife adịghị eme ome engage to case ị na-ere anya ga-erigidokwa ego gị unu ka ịbịa ka postpone onye next one. Lọya na-enyo ego gị all these things ka ị fọrọ udere ji nọ n'ime n'otu day a na-ekwusi ya ekwu ọkwa ya gasị ike mesibe ike ị na-eme. Agwa m jee park si anọ nwere pending case ọ ya abịa za ya watch my last video I said it ọ nwere pending case and watch ihe m na-agwa gị onye ọbụla jee park nwa dọọ again kpam onye a ga-eji police buru jee park mark ya my word. Onwere onye jee park dọrọ n'akwa na-aga hapụ ya maka ndị na-ebekwa sị hapụ jee park biko si hapụ jee park. Ana m awọchị unu n'otu because that time a na-eme video na-ekwu na-akọ maka jee park na-akọ maka jee park ụnụ na-ayọ sisi biko ụnụ agbazina jee park hapụ na ya ka o zuo ike na ụnụ da anyụkwu nka. Ana m awọchịkwa the same people ahụ ọkwa emekwala Ogechi Njaka arrest. Why not ị gagakwa jee park why o ji mee Ogechi Njaka arrest? Why not isi jee park na ihe o mere na ọ dịrọ mma ịgwarọkwa ya ahụ ị na-enye tọmbọp ịbata ebe a na-edelu m na tata ka mma afọ ife na Ogechi Njaka ga-eji wee lahụ n'ime na nkịta akọ ya afọ ife ịchabakwa ọkụ ịchebakwa ọkụ. Kịta kere ihe na-eme kiri ihe ị ga-ekwuzi ka ihe ị ga-agwa m na ị ga-agwakwazi m na ife ikwu na ikwu ọzọ ị ga-agwazi m na ihe ikwuru na ikwu ọzọ ị ga-agwazi m na ihe ikwuru na ikwu ọzọ. Họteelụ ahụ nwa Ogechi Njaka nọ na DJ nyocha da họteelụ ịghọtago DJ nyocha ya bikos ịma ngwa m na mmadụ lọji na họteelụ ga-echiri ka itinye ndị nwa na-abịa bịa buru mmadụ for no reason ịghọtago. A lot of things na-eme na be anyị kwesịrị na mmadụ kwesịrị ịpụta na nwee onwe ya nwee gbalụ kesi ọsọ enwechakọrọ obere ego atụkọnyọrọ gị na wedin nwechakọrọ ya ka i were ekobe kesi. Ndị gị na fa na-emekọ ife kakwa gị mara ife. Ụfọdụ ndị n'ime ụlọ kwesịrị iji nwayọọ mee gịnị were onwe gị kweba n'ụlọ iburu onwe gị na-ebupụta ka ị bịa kobe kesi uche Ogechi Njaka na-emu dọla. Ekwuru m okwu oge izizi gị nwa bụ onye ji nwa fechafecha naira iji eri nri jeje eme onye na-emu dọla arrest. Kedu ime expect o budo gị nwa $3,000 ịgbagharịwa obere ego iji anwụchara onwe gị ji eme biznes i were jee koo kesi emegoro gị arrest je kwụọ 500,000 naira godu kwụcha ya pụta ekwụọ 100,000 from there ahụ gị niile ebido fụba gị ụfụ onye na-emu dọla ka gị nwa bụ onye na-emu naira ga bụrụ ekwumokwu oge izi. Kịta ka ụnụ ga-afụ nke tọbiat nwanne kamera bụ dịzi on 24/7 nna ngwa ka mmadụ ihe kpatara ya ebe nke ikpeazụ mma na-ekretizi taịm m ga na-anọzi ebe a
full time. Full time. Ịmana foto echere m anakpugo ka awọchi abido post the last time ka ebe ihe Ogechi Njaka kwuru ebe ahụ. Before m nwa bụ ofu nwe ike zuo atọ n'ọ kamera m, o nwere reason, and I have looked into this matter where for na J Park the wrong, but in other way people na afụ ya maybe na Ogechi Njaka na ihe ọ na-eme adịrọ mma. Ụnụ si na Ogechi Njaka na-ebu atọ ndị mmadụ na social media. For the first place, I'm not in support of it, but I look into the matter. Ogechi Njaka na-abịa be gị were kamera chido gị sị gị gba onwe gị ọtọ, ọkwọgụ nwa na-eji aka gị gbuo onwe gị ọtọ ma onwe gị vidio send alụ mmadụ. O nwere onye fọsụrụ gị afọsụ sị gị gbuo onwe gị ọtọ, o nwere onye fọsụrụ gị. So kedu ihe eji agwasị m na Ogechi Njaka na ibu ọtọ ndị mmadụ na social media nọ alụ ka ọnwụ. Ịnọla wee ụfọdụ ụmụazị na-etoto nọ na social media enweghị ike iji nke a kọtọ onwe gị, bọtụ gị nwa nwe gị kpọrọ onwe gị nwaanyị na-eji emepe ngada iji anyụ mamịrị na-agba ya vidio were na-esendịrị nwoke. Ya bụ ife ị na-eme oziri ezi. Ya bụ ife ị na-eme oziri ezi. So ụlọ pụtaziara na-agwasị m na Ogechi Njaka ibughatazi ọtọ ndị mmadụ na ọ na-eme ihe ọjọọ, bọtụ n'oge nwa bụ onye na-ewepụta taịm so onwe gị onyonyo were gbanyere nwoke ọzọ. Ya bụ ife ị na-eme eziri ezi. Ụfọdụ n'ime unu na-eji onwe unu wee na-achụ ego, ịchụgbazi ego ọ bụzie na ya bụ ife elidize na ewe dat na ọ bịazie bịa mezi expose onye ọbụla afụ bịa. Iblem bụ onye isendere ya esendere. Iblem bụ onye isendere ya sị awa ya o ji wee mee ya o wepụta. Gụnwa selese kedu ihe butere gị iji jee see? Kedu ihe butere gị iji wee see? Ọkwọ na-abụ mmadụ mejọ mmadụ agwa gị sị gị na imejọrọ ya. Ọ gị nwa ka ọ dịzile ije yọọ mgbaalụ na imejọrọ mmadụ. Ị bịa mejọ m ngwa gị sị gị na imejọrọ m. Gwaanyị na ị ga-asị m na ịdị sọrị. Ị nọrọkwa n'elu na imejọrọ m na-agwakwa m na onwere ife m na-eme. Ọ ife bụ nsogbu a. Ọ ife butere okwu a. Ọ ife butere okwu a. Mụ na gị na-abụ na-adị na mma. Isizie n'akụkụ m dọwara onwe gị sị na ụtọ mụ na gị na-aba awụ ọkọlọzi. Kama ị ga-eje ebezila onwe gị, iburu m fesaba m gwabazie ndị ụwa na m tinyere gị na payroll na eji bụrụ na nke nwa ji mee. O ji bụ nwanne ịzakatakwa ụgba. Nwa ọ bụ ofu nwa nwe ike zo kwurie J Park zakatakwa ụgba. J Park zakatakwa ụgba. Ọ zakatakwa ụgba. Eish. Ụfọdụ a na-abịa ebe m na-abịa, ụfọdụ a na-esi ebe m na-esi. J Park zakatakwa ụgba. Ọ zakatakwa ụgba ka m na-agwa gị. Because ịma na sometimes ife anyị na-eme na dị social media some of us na-eme ka ha wee kpata ego. Ịghọtago? Ya bụ onye chọrọ ikwu okwu ọ na-atawapụ okwu ene ha. Ị na-atawapụ okwu na-eme ka o si sọ gị. Ichefuo na ihe anyị nọ na social media. Anything ọbụla ị na-eme ihe a na-erekọd ya. O nwere ndị bụ na this live video nọ na ya na ha nwee time na-erekọd ya na-awọchi ya. So anything ọbụla m mere ebe a na ebugo ya enwego ndị palọ ya ozugbo. So ọnọkọ mgbe J Park kwuchara ihe niile e kwuru ka afa ya na gọvanọ eziokwu kwuchara sị ihe nwanne ibe nke nwanne ji ime kịta na o jere je delete the video. O deletizie ya. Ọnwahụ na onwego ndị nwejiri ihe nwe na fonu ha. You forget that no onwego ndị download ya. Onwego ndị bụ na ha record go those things keep onye. A na-agba aka achụ ife na-ata alụ. Ajụ nwụsị a na-agba aka achụ ife na-ata alụ. Ife a na-agbakọ na ntị a na-eji agba anya. I were ya wụwa anya pịa gị anya straight. A na-agwa okenye ya wepụ aka n'ọkụ. Ọ ka ihe this my brother kwuru na mmasị na J Park na nọ gọvanọ eziokwu bụ onye na-eri di J Park ebe ọ na-anọ. J Park abụ ewu. Ekwuru m okwu a before sị na oke ebe ọ bụ na Ogechi Njaka no nwego so many people kpọrọ ụnụ for peace, but you J Park didn't accept it. You rejected it. Ị chọrọ the peace. Okay, na nwa ngwakwa gị na only thing in ike ime ka this thing wee end ya bụ na na-ebịa mee live video or mee video say na ede sorry. Even go asị na anya nwa na ede sorry just yọọ mpe ya mgbaanụ si na ede sorry n'ihe imere. Afọ m ebe ụfọdụ I know maybe in you don't put it just to mock him, mock her or something like that. But na picture i buru tinye ebe ahụ adịrọ mma. Nwoke kpọ ebe ọnụ onye nwụrụ anwụ nọ n'elu akwa ndine. Ịgbalụ vidio ya ịchọkwasịrị pikchọ maybe pikchọ ebe ọ dụtụ mma na nke odine na akwa ndine.
Nwaanyị sị gị na ihe post na ọ likere ya. Instead of you we say okay I'm sorry or gbalụ ama emeghị ya ka m megide gị ikwere ike. Okwu anụ na-akpọ sorry ọ na-adịla ụfọdụ ndị hard ikwu I'm sorry. Ha na prefer ịlụzi ihe niile ha nwe before ha ekwuo I'm sorry. I'm sorry is just a word mmadụ nwere ike just kwuo, but ọ na-adịrị ụfọdụ ndị hard a na-agwa gị don't say I'm sorry to nwaanyị. I say I'm sorry ọkwara nwoke ka ewu. Ọ bụrụ na nwoke ada asị nwaanyị sorry, o nwere so many ways nwoke ji asị nwaanyị sorry. Ọ bụ eziokwu na anyị nwa bụ ụmụ nwoke o nwere ihe nwaanyị ga-eme anyị apụta just say okay baby biko gbalụzie m, nne biko or something like that gbalụzie m. Ọ bụrụ nwaanyị ọ na-adịtụrụ anyị hard, but o nwere ka nwoke si asị nwaanyị I'm sorry. Okay, akpọkwa unu in a group call unu nọ ya ajụ unu si unu na unu achọrọ udo jee paakị mere accept ime kirikiri mịa isi gị ka agwọ ikwuru oziokwu again. Ogechi Njaka accepted, but gị nwee kwela accept ikwela accept. Kedu ihe ịchọ ka nwaanyị mmadụ mee? Kedu ihe ịchọ ka nwaanyị mmadụ mee? A na-agwọ gị nwa bụ jee paakị ibi ị na-eto afọ, a na-agwọ gị ibi ị na-eto afọ. Ogechi Njaka abata na nkịta wee setịara ụnụ trap, unu ga nwapụrụ ya, unu egbuga anụ, unu ejidegoderi a na-anya anya enwude gị life and direct. Ụna mmadụ trap dị ya unu tanyekwa. Nke ikpeazụ a onye ọbụla chikwa ọ bụla na ka unu na-ele onye na-eji ụgwọ aji echa anụ ya atụ aka lee wele ego chelu kesi. Ọkwa gwago unu na kidnap ka emere na unu kidnap. Chai Chineke be chai onye na-amalụ onye karịrị ya ife onye na-amalụ ya ife ihe eme gị n'ụwa bụ na iji na-eche okwu chọkwa onye karịrị gị ọkụwa gị ọkpọ ya akụ gị obi ego ọkpụ gị ọmadụ mfọkọ na mbibi ka ọ ga-ebi gị. The last thing ga-eme gị bụ na ije jee chọkwuru onye karịrị gị. Agwa m sị na kamera ga-adị on echi niile 8 o'clock n'akaba anyị nọ here with the full time. Anyị nọ here with the full time with enough story. Maka Chukwu this night ana m ehi ụla m ga-alahụ with Ogechi Njaka this night. Maka Chukwu m ga-enweta enough information ewe maka Chukwu ka nwaanyị lahụla n'abalị a ebe ọ bụ na ndị na maka Chukwu ajọ ọsọ ntọọnụ kamera m na-emekwa Ogechi Njaka si Chineke mee pọpe fon ma ọ bụ na ọbatago nse Chineke na ọkpọkọ obere ife kiri ihe na-emezi ka onye mepeziri ụzọ. Chai olelele chai ụmụ Igbo ewu onye flọgụ egboro egbo ọ dị aka ya bụrụ onye nwa na-ahụ dị ọgụ bikos ịma na ọgụ egboro egbo a na-atọka ọgụ egboro egbo ọ na-atọ nwantị. Mana nke ikpeazụ a ị ga-enwe a lot of stories to tell. Ya bụ the only thing m na-ekwu. Ihe a na-echezi bụ ka a bịa sizie na Ogechi Njaka ji wee pụtazi ya wazie biko yo gịnị Ogechi Njaka sị gị na ọ ka na-akpọ ya na ọ ka na-ala n'ike ha na-aba police station ọ ka na-agwa ya n'iru ndị eke na ị na-ala n'ike na ọ bụrụ ị na-ala n'ike gaa na onwe gị wetara. So ma na-achọzi ịkụwala m jee paakị bụ n'ụlọ ikili ego very simple thing. Last video m mere asị nga ya echefukwa na ọ bụ na onwe ka esi chaji ahụ Ogechi Njaka to court ya biko dati nke ike ya ọkwa ebe a ka ego dị ifuru this thing na-eme na ebe ego dị bụ na nke ike ya ọ gara ụlọ dị test were dị akwụkwọ mee gịnị jide ya ọfụma ebe a ka ego dị because ọ bụkwa na odo eme ihe anụ Ogechi Njaka kwuru na eme kedu ife na gbuziri oke na ịbụrụ ebilonia ọkwa na-akpa na dọla akpọkwana na naira Ogechi a na-erikwa naira na dọla. Ọ bịa dịzie ka asị na ijizi ihe a na-enwere aṅụrị mana ihe nwoke ji aka emetela onwe ya. Wọchị vidio niile m mere I beg even self m na-abatakwa self ngwa Ogechi si ya biko nne
ọ bụrụ na onwere na-egwu ya ga-esi wee mee ihe a ka udo wee dị. Ogechi sị ọ bụrụ na ya nwa abụrụ problem, if ya nwa make peace with the J-Pack is not a problem, is ọ bụrụ a problem to her, but the reason why o ji dị ka sipin na onye a na-emele emele, onye a na-agwa na omejọ, onye ọ na-agwa na omejọrọ ya doesn't even show that na omejọrọ ya eziokwu na onye a bụ iwe ya. Ikpochiri anụ nganga mpi, ikpochiri kpọkịrịkpọ dị na nwoke, ikpochiri nke ikpeazụ inwe pending case with ndị ụka esiri nyere gị ife nwa ka inye onye nwa ka o rie ka ọ nwụọ, ị ka ya akọwa nke ahụ. Chineke nna gị bụkwanụ, ị ka ga-akọwa onye nyere gị ihe nwa ka inye onye nwa, ị ka ga-akọwa nke ahụ. Ekwuzie onye nke tinyere gị na payroll, ị ka ya akọwa those things. All those things ka nọ pending. Kedu ọnụ na-achị gwa m? A na-ekwu na o nwere evidence na o nwere ihe nwa na Ogechi Njaka emere nke a. All those things onye a kwuru, ọ nọ na screen, ọ nọ na recording. So ọ na-edekwa ịpụta kọwakwa ya. Ịghọtago? Ị na-ede ịpụta kọwakwa those things. Ị na-ede ịpụta kọwakwa those things because ịma nkwucha sị na ikwuru ọsị. Ulele onye nwa sị na ulele ọ gịnị dị? Ife ọjọọ na-ata amụ. Ife ọjọọ na-ata amụ ka ọwụ. Ife ọjọọ na-ata amụ. Ife ọjọọ na-ata amụ. Ọgwara na echi niile kaba na ahụgọ nọ n'ebe a, anyị nọ ebe a live. Tomorrow 8 o'clock Nigerian time. Join one na live video. Ịghọtago? We have a lot to say. We have a lot to discuss. We have a lot of things to display. Tai amụmụ n'abalị ahụ, amụbebe dị amụ asinsi nji mepe this page. Tata ka amụ juru m eze. Kedu ndị a sịrị na Ogechi Njaka ga-aghọta nke kwunu si ede that English? Adam o nwekwa nke nwa nga anyị delu m ebe a sị na she will rot in jail. Ọ ga-eme ihe nwa nke nwa nkịta ka ọ ga-afụ ife na ọ bụrụ na ọ pụtakwa n'ime ka ọ mara ife kpatara ya. Kedu ebe ka nga anyị nọ? Kedu ihe na-emezi na unu na-eche na mebi na akpụtụtụ Ogechi Njaka tinye n'ime ọ pụtazie kịta ka o bido mebe gịnị ka ọ yọbazie biko osisi gbaala ya mebi otu unu tinye n'ime ọsị nụ na okwu ọsị ihe o kwuru. Kịta ka nwanne nwoke na-asị na akwa ọkụkọ de petition decha petition wechi akwa ya azụ. Akwa ọkụkọ ile na ya amalụ m onye ọ bụ. Akwa ọkụkọ dị very clever. Ịghọtago? J-Pack pụtara mee live video si anyị na akwa ọkụkọ kpọọ akwa ọkụkọ na fonu na-ajụ ya si ya na ihe a sịrị ọ na-eme eziokwu ka ọ bụ na ya na ihe nwa akwa ọkụkọ wụrụ onwe ya. Ọ ga-apụta na live video bịa gwa ụnụ sị ụnụ na ya na J-Pack kpara ihe nwa ka ọ si man global ya pụta gwa gị na ya na J-Pack jere na họteelụ jee mee ihe nwa. Kedu onye ọ ya abụ? Ọ dịghị ka ọ ga-apụta stand ya na-asị gị na ife Ogechi Njaka na-ekwu bụ asị ma ọ bụ na ọ bụ eziokwu. Kedu onye ya eme? Mmadụ ama mmie. Everybody is trying to protect themselves. Onye ọbụla try ka o protect ya themselves. Onwere onye ya pụta na-gochitelu J-Pack na ihe o kwuru bụ eziokwu. Nobody will say it. Ịghọtago? So for you na-apụta na-asị na ebe ọ bụ na-akpọghị akwa ọkọ na phone akwa ọkọ confirm wasị na ihe kwuru bụ asị n'eziokwu, which means na ihe Ogechi Njaka na-ekwu bụ asị ka ọ bụ na J-Pack enwere ihe ọ gwara ya. Nwanne etu a nnọkịta enwere m family na-eprotect, enwere m name na-eprotect. So mpụtasị kịta anụnwa bụrụ na mmadụ apụtasị m na o ji bụrụ na mụ na ya na-abụkpara ife nwa na nke nwa ji wee mee nke nwa ji wee mekwa nke nwa na o ji wee bụrụ na m ji wee gwa ya ife nwanụ kọtọọ m na public. Ime m expect mpụtasị ka m gwakwazie gị na ife onye a na-ekwu bụ eziokwu ka ọ bụ. Onye na-eme nke ahụ na mpụtazie agwazie ndụ na ife onye a na-ekwu bụ eziokwu ka ọ bụ duto na gịnị ji wee mee na m chọrọ ka m confirm mụa na ịchọrọ ka ị confirm mụa na ihe Ogechi Njaka kwuru against akwa ọkụkọ na eziokwu ka ọ bụ. Then imezie akwa ọkụkọ expect ịpụtasị gwazie ụnụ na ya na J-Pack ji kpa. Akwa ọkụkọ never say it. Kama na oji ihe nwana oji akwa awụ ahụ ma onwe. Ịghọtago? Akwa ọkụkọ inside him ọ malụ na ya na J-Pack akpara ife ahụ ka ọ na ọkpaghị ya. O nwere okwu kwuru before Seaman akpọrọ afa wee sị na ebu nwaanyị mee nke a mee nke a. Seaman can never come outside and tell you that na ihe J-Pack ihe Ogechi Njaka kwuru bụ eziokwu asị ka ọ bụ. Seaman nwere afọ na-eprotect
He can never come outside and say, Ogechi Njaka, ihe kwuru bụ eziokwu. Asị ka ọ bụ, ọ ya asị gị na asị. We never did it. So after everything, see man inside him, ọ mara nke bụ eziokwu. So you now, agaghịzie n'ime ihe niile, ị na-expect see man tomorrow ka ọ bịakwutezie jee park ka ha na-abụ libekwa ka ha si eri before. Asị ọkụ ka ọ bụ. Ọ bụ eziokwu na ya friends. O nwere ka esi nwee friend otu a. Tomorrow, that friend a na-agbazi ka isi agba, ọ na-agbazi egwu ka isi agba. Maybe ihe ọ na-emezi a na-atọ gị ụtọ. Mana ọ dị ụtọ na ịchọghị ka gị na onye a dị n'ilo, iwe nata aka, iselu onwe gị small, ịgbamie n'ime. So no ihe ndị a, these people onye na ya na-abụ mekọrọ ife na akpọchara afa. Etu a ka ha nche niile si wee nọrọ to jee park na. Mmadụ ya apụta build onwe ya, chọọ ihe ọ ya emebe dị solid with ego ị nwetara na wedding. I choose no ịgbasaka, no ịgba wọọ, no ịba nga pụta na nga baa kesi nke a si na kesi nke a pụta si nke a kpelu nke a kpelu nke a kpelu nke a. Negodo bụ ego ibufuru last 3 days ago. Negodo ego ibufutere bufuo for nothing because na-ịchọ ka gị na Ogechi Njaka mee gịnị nwee kwanta. Negodo ego ịpụta bufuo, negodo ego mmadụ pụta bufuo for nothing. Ibufuo ego. I did it olileanya ndị Igbo. Kedu ihe ịchọ ka emeela gị ebe ọ bụ na ịgwa nwa jee park ihe bụ eziokwu? I did it. Igbolo enyi gị nwoke na-etinye ya n'ọkụ jee park ị na-ene anya bụ mmadụ nụchara nwaanyị ọfụrụ. By now he's supposed to focus on his marriage. O mere ọfụrụ. Ị hapụzie nwoke ịkpọrọ jee park na-efere ya n'anya eziokwu. Why can't you tell him go and solve this thing amicably without people hearing it? Ịrapụkwa ya onye eko achịcha ya bụ okwu ekojugo now. Kedu ihe unu ga-emezi? My own thing na-ekwu bụ kedu ihe unu ga-emezi? Kedu ihe unu ga-emezi? Ya bụ okwu ekogo achịcha. Kedu ihe unu ga-emezi now? Kedu ihe unu ga-emezi? Kedu ihe unu ga-emezi? Ụfọdụ sị na Ogechi Njaka ya anọ ebe ahụ wee tacha nchala. Ogechi Njaka ga-anọ ebe ahụ wee fụ ife. Ogechi Njaka ya anọ ebe ahụ mee nke eme ya nke ọzọ eme ya. Today Ogechi Njaka nọ n'ezi na-agwakwa gị the same thing na ọ na-agwakwa gị before. Na-agwakwa gị the same thing na ọ na-agwa gị before. O nwere video m last time si jee park. The only solution to this thing bụ that na n'iji aka gị. O nwere ka gị na Ogechi Njaka si anọbu before. You guys was a friend. Unu were friends before. You na-eri ọfụma na-enwe aṅụrị. No matter what happened, ị pụta tụtụrụ phone kpọọ Ogechi Njaka si ya nne. Kedu ife na-emede ihe a? Biko ka ihe a ka o bezie otu a. Ogechi Njaka the day no wee mana this woman enwere obi. That day ọ na-ebe akwa n'iru. That is ọ na-eme the live video na-ebe akwa. Na-ebe akwa ka mmadụ kpọrọ ya na phone. So gị nwaanyị na-emezi expect onye imejọ na-agwa gị n'imejọrọ ya ọ pụtazie ka ọ balansizi otu a ụnụ ya ka gị na ya na-enwekọrọ aṅụrị. Nwaanyị na oburu ka igwe n'obi ọ pụtago bọọlụ ka igwe ahụ dị ya n'obi sị gị nna na-eke isi mejọ m na ihe mere na ihe mere. Ọ gị nwa ka ọ dịziri ịchọ ọzọ solution mechie ihe a na-eme ikwechiri na onwere ihe na-eme. Today ka ihe na-emezi agwa m ọnụ sị na this live camera if live video m ga-anọzi ya 24 hours tomorrow evening m ga-agazi na onwe ihe bụ m ga-agazi tụọ Ogechi Njaka nweta more information tomorrow. Ajụjụ m bụ ke ndị niile a na-apụta acham ọkụ last video m mere a na-acham ọkụ mechie ọnụ na onwere ihe mma ngwa ụnụ sị na njiri obodo a mmanụ na-atụ na inwe ike ime mmadụ arrest on Thursday evening. Onye ahụ ịpụta again bụ Monday morning achaji ya to court from there. Ọ ya bụ mpụta ya minus that onwere ebe onye ahụ ji azụ eje. I said it. So today ngwa ụnụ sị from that last weekend till Monday, which is a Monday bụ sit at home. Monday bụ sit at home. Ịghọtago? Monday will sit at home, and that sit at home, Nigeria eme anything na Nigeria. I told you people, Monday or Tuesday, Ogechi Njaka will come out. So what happened? Ogechi is outside.
She's outside, chilling, enjoying. She's still saying the same thing that she's saying. She never changed mouth. Ogechi Belano, Ogechi Njaka never changed mouth. Okapu never opu. You will still run that test. Can you check the last video post now? All live video melon. Few hours ago. About 1 hour ago. Or the or see you will still run the test. If for that test also, you will still run it. All the no getting the can you know only able to put down of yourself. If that's not now, the vote no publicly. One day I go. So far, I'm out there, that thing, and catch you what time over. Is it got body? A region name of Prezo Namada Lanike. If it's not one day, I'm Lanike. Look what time will go to put that. You get more. So, I want to say, Jepake, but mother like Lego. Jepake, but mother like Lego. Ogechi Njaka, but I will be sending Alanike. No one is in Alanike. JJ test, you got me a test. Open image test, whatever Marco test, and then they go on it Alanike. They go over it Walafa. Now I'm getting Jacada. All the one I recorded. Yabi Facebook, you should have said evidence. That may have test. If it is a one concord, they got me that test. Keep a lego. If it is a one concord, he made that test. Keep a lego. That is so cool. If a message a one concord, he just made that test. Keep a lego. If you pull Ogechi Njaka tinye see na nwoke have no one. Onye can arrest anybody at any time. So ni mere mmadụ arrest doesn't mean anything. For me, enwere ike mpụta echi mmadụ eburu m tie n'ime ka ọ nwere ihe ọ bụ. Ịghọtago? Nke ahụ bụ nothing. Ịghọtago? So na ọ bụ na ịbịa ndị mmadụ arrest wee na-eme ọnụ nke akụkọ nwa ka eje anya ka ị na-akọ. Now the best solution bụ ịchọ way ị ga-eji wee mee peace with Ogechi Njaka. Ya bụ ihe na-agwa gị. Minus that ifụla ihe anụ mmiri n'anya. Mmụọ ị na-aga deep. Mmụọ ị na-ebupụta onwe gị. Mmụọ karịtị na the worst. I said this thing earlier. Nsị gị nwa ịpụta stand there ka ị gbaba Ogechi Njaka saga. You are making it worst. You are making it worst. So the best solution for you will find a way in make peace with Ogechi Njaka. I said it earlier. People follow me for a long time. For you to be in peace since you married your wife is to make peace with what? Make peace with Ogechi Njaka. You want to go? I have evidence. Okay, evidence in Gawani with that. We are different disappointed. You know, the last video, my live video, play that nonsense he played that day. It's not if Ogechi Njaka against in the church, which is one of double we post to Ogechi Njaka play quality the full video, everything he has seen. So can you tell one EG as evidence? Ogechi Njaka which is only evidence he could see when we didn't make that test. That man. What evidence of the go see I want? For them, I want them to so Ogechi now support Ogechi me hold because that's in I know na kwa yo ezoku na purchase them na o ya se na na kwa mo mu kwete mass number na ma na kwa mu kwete na na kwa mo na kwa mo go akwuru m ka na alụ ọlụ ife a so na ọ bụ na ịchọkwa ka lụ ọlụ je park ọlụ kwa m ụgwọ ịkwa m ụgwọ lụbalị ọlụ onye kwụrụ m ụgwọ ka na alụ ọlụ onye kwụrụ m ụgwọ ka na alụ ọlụ ụfọdụ sị na maka na Ogechi je park dị n'anya bụ abụ m onye ojoto aka na asatọ after ojoto ọ bụrụ Nnewi so you na-abịa n'ọkpọ n'ihe enwe ojoto n'ụkpọ ha ncha niile Nnewi all of them all the same thing ịghọtago so kere ihe eji asị na nji akwụla Ogechi Njaka nke nwa ji ime nwa na-akwụ n'eziokwu ọ bụ na Ogechi mere nke dị njọ mma agwa ya na o mere nke dị njọ firstly ya mkpọrọ Ogechi wee sị Ogechi Njaka gụnwa itinye afa ndị na-enwere ihe ha mere gị ọ dị very wrong o wee gwa wee sị ndada na ya wee ịkpọ ndị afa bụ na a na-achọ okwu mma isi m otoro gbagbuo m mma sị gị ala gbagbuo gị na ọ bụkwana
na-ebute ịkọ ọnụ na-achọ ịkọ ọnụ mma. So na ọ bụrụ na gị na mmadụ na-akọ ọnụ, ọ bụrụ na ọ gwaghị nke ga-afụ gị ụfụ, gwanya nke ga-afụ ya ụfụ. J-Pack pụtara gwa anyị na Ogechi Njaka ji wee bụ na ọ mụtara imbesaid na ọ bụla onye nwa mee nke nwa na ya mere ọ na-egosi nwa ya n'iru akwụkwọ. Ogechi Njaka wee pụta wee kọọ ya nkie, wee sụpọrọ ya nkie banye na ọ sịrị na ife ọ ya achọbazi kịta bụ ife ya na-emetụ J-Pack. O wee bido wee tọchịba okwu niile ọ gwara ya according to Ogechi Njaka, na okwu niile J-Pack gwara ya na ọ ya ka o bidozi wee buputebesie, which is na she don't even want to do those things, but now n'oge bido na-emetụ ya aka. Ụnụ sịrị na akwa ọkụkọ enwere ka o si wee gwa anya Ebuka gbanata ihe agbanata. Reduce that volume for this thing, please. Let them not restrict me. Reduce it. Ịghọtago? Ụnụ sịrị na akwa ọkụkọ na J-Pack enwere mgbe o mere ife Ogechi Njaka na-ekwu. Asị ọkụkọ ọ bụ. Ogechi Njaka kwuchakwa gwa gị na J-Pack gwara ya. J-Pack told me. In another English, J-Pack told me. Ọ gwara gị na onye bụ Ogechi Njaka kwuru. Ọ gwa gị sị gị na J-Pack told me. So kedu iwu na-achọ ịgwa m tomorrow nke bụ enough evidence na-abịa. So kaba ahụ ị nọ online, ọ bụrụ na ị follow this page immediately. Tomorrow 8 o'clock akaba anyị nọ ebe a. Enwecha m ndị ga-ajọ echa m na this live video. Ịghọtago? J-Pack told me. Ịghọtago? Benedict, you didn't hear it. J-Pack told me. Ogechi Njaka never said I said. Ọ gwakwa gị sị gị J-Pack, I quote, J-Pack told me. So maka gị nwa na-apụta na-asị na Ogechi Njaka na ọnya kwuru. She's not the one that said it. Ọ ihe J-Pack gwara ya ka o kwuru. Ihe J-Pack gwara ya ka o kwuru. Akụ Zion power. Ọ ga-efu ya ka m kwuru na eziokwu o. Ọ nwe ife bụ na adịzina bias na ihe ọbụla ị na-eme, mebi ịpụtazie mebi ọ bụ na ị na-asụpọtụ mmadụ ma ọ na-agụ na mmadụ na-emekọ ife. Ịma na ife onye ahụ bụ asị, because ọ bụ na agụ na onye a na-emekọ ife ịmara na ife ọ na-eme bụ asị. You can never stand that place. Ị ga na-agbagharị dịka okwute. Ọ nọkọ afọ m vidio waja na-eme. Ọ stand like na I'm in the middle. I'm trying to make peace. But ihe niile a bụ ma nyanwa ma J-Pack ofu aka mmadụ ha ncha niile bụ one group of people. All group of people ka ha. Ịghọtago? Group of people ka ha. So ha na-eme ihe niile ha na-eme nyanwa apụta atụpụzie ịtụpụzie n'imezere nọ n'etiti. Why nọ ncha niile bụ ofu aka mmadụ ahụ. I watch video whereby ka afọ ya nụ wee zugo na-ekwute ọbịa na nke gị meet J-Pack. Which na gụnwa na onwe gị didn't even inform him na peace ka ị na-akpọ for it. J-Pack bịazie claim mezie na ndị mmadụ claim mezie na J-Pack tinyelu Ezugo na live video na Ezugo na ayọ J-Pack na J-Pack gbaghara ya na J-Pack gbagharazie Ogechi Njaka. Which Ezugo mesịrị apụta mekwa the live video gwa anụ na onwere mgbe o ji yọọ J-Pack, ma ọ bụla J-Pack kwuo na ọyọrọ ya gosie ya pụta na public kwuo na ọyọrọ ya. We can never give up. Abụrụ m mmadụ ya bụ before m follow mmadụ, before m join nwa gị n'ihe ị na-eme, I will firstly look into that matter. Ọ bụrụ na ịdị wrong, m ga-asị gị na ịdị wrong. People dey follow m na this page ga-agwa gị for the first place m follow Ogechi Njaka. I met her in ụbọchị nọ Ezugo nọ live video. First time m na Ogechi Njaka ikwu okwu bụ mgbe Ezugo nọ live video, join nọ live video ya. Anọ m live video Ezugo Ogechi Njaka bata. That is the first time we want to get in the Kakukolo. Then, after that, for that live video on a trend, those video of Ogechi Njaka who against J-Pack, video on a trend. Now, see, go in and see here, can you give this lady audacity? It don't have one day more than I'm working on Lanikin, Kanka. So I condemn it, which I let her go through those videos. Second, I'm going to hear Melonia, maybe here. Well, good morning, with how are you? Mmadụ a na-anọ kata na-aba mba, mmadụ a na-anọ kata na-aya ala, onwe onye na-anọ kata na-ekwu okwu. Ịghọtago? Onwe onye ji okwu na ụka eri nri, onwe onye ji okwu na ụka eri nri. So gị nwa na-apụta na-asị na Ogechi Njaka bụ onye okwu na ụka. That lady awụrụ onye okwu na ụka. All good morning wetere how are you? Ihe na-ekwu mụọ bụ ofu nwa nwe ike zoro na-agwa gị sị gị
good morning with it, how are you? Because somebody want to go to Masagala Babogi. You want to go? Oh, good morning with it, how are you? You want to generate Koloku, Eman Iman Kum. Can a bit dog, Eman Iman finish him. A can a bit dog, Eman Iman finish him. Even in the park power, it's a more getting the arrest. Can you put upon that one? Which now he had one name and you're supposed to be calm. Focus couldn't hear name. I'm going to get in the put a name like just do like you know the hear. But to this lady put out, set your like a trap, a tower. Hey! One the mother make an infant why use can wisdom. Use can wisdom. Apply can wisdom. You want to go? Apply wisdom. That is why God will do Solomon. Can you talk about someone will take them wisdom or when you get wisdom? Before mother now being one of the hot or email, Ogechi Njaka set a get trap. You walk away. You can't pull it. Kelo. On put a life if you don't have one to swing it. On an bar. I arrest her. I want to life and direct. Now, I'm not just a full name to video, live video, and I'm saying put life and direct. Not to maybe or the link one came with the call someone been lagging. Nature, could you with the life and direct here? Or blue gates. That's no the life and direct. So, go up. It's one and walking in here have no one. So, Ogechi Njaka in a nanya, Muki Kipolia. Come on, Kalisa. I will not Kalisa go, no, sit down, no, Kalisa, and code one Uko on happy, Moladria, Makachuku Kemo on Abo. Kita Kamusubu Kebu Subu Bakala. Kita Kamusubu Dolu. Nkeboko, Bokita Shobidol. J-Pack, he will a lot of things he got answer. He will a lot of cases he got answer now. You have a lot of cases he got answer. He will a lot of things he get prove. He want to go. He will a lot of things he got make clear to people. So get one up. Ogechi Njaka arrest. That is a very big mistake in a melon wicked. Yeah, you did it unknowingly or what? Can you put on Ogechi Njaka arrest? Yeah, bad. Naju. Kiri Bucherun. Ogechi Njaka arrest. That is a big mistake. You want to go? I'm going to know when you hear on a plan. Or no will upon my arrest. Upon my arrest. The worst part of it, but now, oh, just a better arrest. We did it. Chai. Nobody can tell. People that took you don't even know. But the young people go and took Ogechi Njaka with your real face. Chai. Ogechi Njaka went to so open in Nigeria now. Ututu echi bula akpage oburu Kenya, oburu Kenya, buru zo Ghana, banana kwa o. Maka kita nke ikpeazụ a kita aka nke bụ okwu bidoro. Echi niile mba ebe a 8 o'clock na-akụ make sure they nọ here. More things will happen here. You want to go? So ndị na-abụ ndị na-asị na nna ekwueri last video m mere na-asị na nna akọgheri na mpụta nna ekwueri na nna akọgheri na nke nwachime biakwa no osu bele na o ma bro this guy yes no osu bele go na Taba village bataba Facebook no osu bili na o osu bili go bataba Facebook no osu bili go ele call one day nwoke call one nna gị gwa ya bataba Facebook no osu bili go. J-Pack is our brother, don't he? Yes, he's our brother. But the people that is supporting him is not telling him the real truth. And we found a mother may face and want to make a many face sometimes asking you Zuri. Yakote. I don't know happy here in J-Pack. I'm not
I'm not happy na nwa amadi never sleep since ọ nụrụ nwaanyị. I don't happy na nwa amadi never have rest of mind since ọ nụrụ nwaanyị. Iwotago? But the point in the ekwu pụtara na onye a na-azọ azọ amarọ na na-azọ ya. Iwotago? Onye a na-azọ azọ amarọ na na-azọ ya. Okay, now Governor okwu asị, onye okwu asị never tell you no. Ọ bụ na mmadụ chọrọ ịṅụ iyi n'ọnọdụ nna gị ya anaghị eje ịṅụ iyi. Ị naba be gọvanọ eziokwu je kwụdo aka n'ukwu osisi ṅụba iyi. Ị naba be gọvanọ eziokwu je ṅụba iyi. Jepak is my brother. Mgbe o mere wedding, I promised to give 100,000, which I sent message even in boss say m ga-enye 100,000 to support him. Later, I didn't get any information. Maybe ọ na-afụta maybe na etu m na support Ogechi Njaka no trap. That's not na or something like that. Mwele that 100,000 ka elu ndị niile na-aya ahụ.